Ndewono ụmụọma kekulu mere. So you're welcome. How are you doing? How has it been? Okay, so we're within the Christmas period and we want to learn how to sing a Christmas song in Igbo. So this Christmas song is titled Abụ Ụmụanụ, the animal song. This song was arranged by Sir Emeka Nwokedi. And the pictures we used here are from the Google platform, free Google platform, okay? So this song is very interesting and it featured 5 animals, okay? And the 5 animals will have to make sounds that represent their presence. Okay, so we're going to have 5 animals featured in this song and we're going to make their sounds. It's going to be fun. Okay, and so this song is like a story. The animals are trying to have a meeting and they are trying to find who and who will join to go greet the baby in the manger. All right, remember the period of Christmas is when we celebrate the birth of our Lord Jesus Christ. Okay, so the animals are aware that there's a king born in the manger and they've come together. They're trying to find animals like them. They're trying to find, and they've come together and they're trying to arrange a visit to the baby. Okay, so I said there are 5 animals here. The first is called Ologbo. Can you guess the animal that is called Ologbo? That's Mr. Cat. And he makes the sound meow. Now the next animal here is Okoko. Okoko. What animal do you think this is gonna be? It's the rooster. And makes the sound Kokoroko. The next is Ewu. Ewu. Can you guess? Can you guess? Can you guess? That's the goats. And the next is Nkita. Nkita. Nkita is a dog. Woof, woof. Ewu, the goat, makes the sound meh. Nkita, the dog, makes the sound woof, woof. And the last animal that joined the visit is the cow. Ehi. Moo, moo. That's the sound it makes. So these 5 animals were part of the people, the animals that went to greet the baby in the manger, according to the story around the song. Now let's talk about how they came together, okay, to go for the meeting. Now this is a picture of the baby in the manger and the animals are planning their visit. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Anyị, we've learned some of these words in our current Igbo class, okay? But if you're new here, you're welcome. Just listen to the sounds and understand the alphabet sounds. You'll be able to pronounce and sing the song with us, all right? Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. We will go to see the newborn king. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Jee hụ eze nwa. All right? It means go and see the baby king. All right? So this Jehuezenwa flows like a chorus. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Jehuezenwa. All right? Onye na onye nwanne m ga-edu m je. Who and who of my siblings will go with me? Can you see they're having a meeting here? We're going to see the newborn king. Who and who of my siblings will go with me?
Onye na onye nwanne m ga-edu m je. So now if you listen to the way the rhythm here is, it's kind of fast. So you try and make sure you flow. Onye na onye. Do you understand? Onye na onye nwanne m ga-edu m je. Onye na onye nwanne m ga-edu m je. And the chorus comes. Je hụ eze nwa. Go and see the baby king. Je hụ eze nwa. Onye na onye nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. Now let's go back to the previous slide. Now let's take it again. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Je hụ eze nwa. Onye na onye nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. Now this is when the animals come up. Can we remember what this is called? Ologbo. Ologbo nwanne m ga-edu m je. The cat, my sibling, will go with me. Ologbo nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. Ologbo. Ologbo nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. Now, cat is called Ologbo or Nwamba. Now, when you hear someone say Nwamba, the person is also referring to a cat. Well, in this song, it's referred to as Ologbo. Ologbo nwanne m ga-edu m je. And if you listen to the part of this song, towards the end of this line, the tune came down. Like there's an answer to the question. Ologbo nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. I love this part. Ologbo bekeneli ka isi lebe. I'll take it again. Ologbo bekeneli ka isi lebe. It means, cat, make the sound you usually make. Ologbo bekeneli ka isi lebe. Ologbo bekeneli ka isi lebe. Then, instead of je hụ eze nwa, you hear, biko be ka anyị nụ. Please cry, let us hear. Biko be ka anyị nụ. I'll take it again. Ologbo bekeneli ka isi lebe. Biko be ka anyị nụ. Then let's make the sound together. Meow. Meow. Kele zama. Greet the good king. Kele eze. Oma eze here refers to king. Okay? Kele zama. Greet the good king. Meow. Meow. Kele zama. Meow. Meow. Kele zama. Alright? Alright? So we'll take it from the beginning and get to this part. And that's all. The only thing is, when we get to the point where we fix an animal name, we replace the cat with the rooster, or with the dog, or the other animals we mentioned in the beginning. Alright? You see, it's easy. Very easy and interesting. So let's go right to the beginning. Alright, this is the beginning. We're going to sing it straight down to the end of the cat. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ. Je hụ eze nwa. Onye na onye nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. Ologbo nwanne m ga-edu m je. Je hụ eze nwa. Ologbo bekeneli ka isi lebe. Biko be ka anyị nụ. Meow. Meow. Kele zoma. Meow. Meow. Kele zoma. Do you get it? Continue. And you get je hụ eze amụrụ ọhụụ. Je hụ eze ọma. Onye na onye nwanne m ga-edu m je. Je hụ eze ọma. Ọkụkọ nwanne m ga-edu m je.
jee hụ eze nwa. Ọkụkọ bekee n'eli ka isi lebe, biko bee ka anyị nụ. Kokoroko, kelee eze ọma. Kokoroko, kelee eze ọma. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ, jee hụ eze nwa. Onye na onye nwanne m ga-edu m jee hụ eze nwa. Ewu nwanne m ga-edu m jee hụ eze nwa. Ewu bekee n'eli ka isi lebe, biko bee ka anyị nụ. Mee, mee, kelee eze ọma. Mee, mee, kelee eze ọma. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ, jee hụ eze nwa. Onye na onye nwanne m ga-edu m jee hụ eze ọma. Nkịta nwanne m ga-edu m jee hụ eze nwa. Nkịta bekee n'eli ka isi lebe, biko bee ka anyị nụ. Woof woof, woof woof, kelee eze ọma. Woof woof, woof woof, kelee eze ọma. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụụ, jee hụ eze nwa. Onye na onye nwanne m ga-edu m jee hụ eze nwa. Ehi nwanne m ga-edu m jee hụ eze nwa. Ehi bekee n'eli ka isi lebe, biko bee ka anyị nụ. Moo, moo, kelee eze ọma. Moo, moo, kelee eze ọma. What a beautiful song. You have to try it out, okay? So you're free to pause this video at any point, rewind it and watch it over and over again. You'll see it's very interesting and simple. You just need to keep fixing the other animals in the space, in the line there, okay? I wish you a beautiful Christmas celebration, and I wish you have fun singing this song with your friends and your siblings. It would be fun if each of your siblings pick up the animals, or your friends pick up each animal and make the sound and even demonstrate it. Can you imagine? Okay, I wish you a beautiful experience. Feel free to pause this video and rewatch it at any time. Please click on our subscribe button to subscribe and like our videos. We would love to hear from you. Until then, daalụ nụ.